Debanye ekene mono onye ije ejegidogokwa ebe anyị nọ tata bụ na Ukpo Dunukọfịa Local Government Area Anambra State ebe anyị bịalụ maka Ofala Igwe Dr. R.C. Eze ụna ka ndị onye ije media na-ana anyị wepụta wefu ebe ndị mmadụ gbakọrọ anyị wee sị ka anyị mara ife ha na-enyo anyị wee n'anya ife anyị fụrụ wee tụọ anyị n'anya onye si na ndị Igbo enweghị ọgụgụ isi asị ka ọ na-asị onye si na Igbo abụrụ eze asị ka ọ na-asị mana ife mwute dị na ya bụ na ọ na-abụ abụba eze ahụ abụba abụsịa ada afụ ndị ya akwado tupu agaba n'iru ọ ya amasị m ka mmalụ kene nwa nọ m n'iru ka ọ gwa m ife ya na chi ekpara n'ụwa o wee na-eme ife a anyị fụrụ ya tata nna kedu ọ dị mma kedu afọ gị Ugwu Solomon Abuchi onye ebe ka ịbụ Nsụka ihe almon ebe ka ibi Ikoro azụ Mudioka kedu ife ị na-alụgasị ife ama akpụ ihe dị iche iche stove bell ma friji cup fork ihe dị iche iche kedu aja ụlọ akpụ ya aja ụlọ ka ebe si enweta aja ụlọ ebe egwu well dịka n'obodo ebe n'Ọka ka ị na-eje enwetasị ya kedu ebe ị nọ wee mụta ya ọ Chukwu kụziere m ya akara aka m Chukwu kụziere gị Chukwu esi n'elu litu bịa kụziri gị ofu ụbọchị ka ọ gbatara m n'uche aja nkịtị ka m bụ ụzọ jiri wee rụwa nnọkọtaza ji wezi aja ụlọ ọ nọkọtara gbata gị n'uche iwere aja nkịtị wee na-alụ ya nọkọtazi ewerezi aja ụlọ kedu mgbe ị malitere ya mgbe m dị 6 years ahụ one ka ị dị kịta 11 years ka ife ị na-emekwana ị na-agụkwa akwụkwọ primary 5 ka m na-agụ kedu ebe ị na-agụ akwụkwọ n'Eziọka primary school nke dị n'ebe n'Ọka kedu ife kpatalụ iji nwee mmụọ wee sonyebe wee na-arụ ya ọ maka na mọmị m na-arafuwa mma nrụrụ ya ọ nara abalụ m mba nne gị anaghị abala gị mgbe ọ na-akwado gị ị na-eche na n'ihi eji ife dị etu a wee wụrụ mmadụ kedu ife ị chọrọ ịwụ n'ọdịnihu ị chọrọ ịbụ onye na-nhazigasị ndị nka na ụzụ ya bụ ife adịkwa egwu gosigasị na anyị ka anyị malụ nke ọ bụla imetụla ịtụọla aka ịgwa ya ife ọ bụ nke bụ stove agbanyeghị m ekrezi ya na owu ọ na-enwe ọkụ nke bụ mma nke bụ bel nke bụ kii ncha pọpọ nke bụ kii nke bụ ogene nke bụ ọka granọt nke bụ agwọ nke bụ banana ogene nke a bụ agwọ nke banana nke a bụrụ unele nke ndị bekee na-akpọ banana nke bụ ite rice ite osikapa nke bụ kettle nke bụ coat of arm coat of arm nke bụ Obianọ wiri Obianọ dị nke a ka ị kpụrụ nke bụ ọjị nke bụ ọkwụrụ nke bụ ji nke bụ granọt nke bụ ncha nke bụ akpụkpụ fila nke bụ koi koi kedu mgbe ị lụrụ akpụ ụkwụ ụmụ ebe anyị ji wee sị ka m rụọ ya kedu mgbe ọ bụ otego mba otebedị aka n'ime ọnwa ịlụcha ya ị na-ele ya ele ana m eli ya ele ọ na-edosi ya mbọchị ahịa afọ ya palị afọ mbọsị ụnụ ya afọ njezikọ ndị mmadụ aka ọrụ m ijezikọ ndị mmadụ aka ọrụ gị ego ya dị ebe a bụzi ego gịnị
ego ndị mmadụ na-ada asị ewo ndị mmadụ na-abịa afọ ife na-eme a na-atụnyesịrị gị ego ka efi na-ejikwa n'ihe eme nruo nnaruo mgbe anyị ndosi eme ya akwụkwọ nwere egote pen ma akwụkwọ ma eji wee dee ihe ewo ọ dị mma kedu ife iji wee mezinye bụ stovu ọ ka na-enwe ọkụ wee luo kịta ọ kerozin dị na ya kerozin dị na ya Igbo bụ Igbo a na-ekwu ochie ọfụ a na-eme ụnụ afụgonu obere nwata a enye nwa imi ọ ga-akpọ ụtaba onye ihe arụmọ na Nsụka ọkwa ya na Enugu steeti biko oge aga na mgbe aga na-asị mgbe chi folo anyị ji ohere a na-akpọku gburugburu gọvanọ Enugu steeti biko His Excellency Ifeanyi Ugwuanyi nekwa nwa gị kpọlụ His Excellency Ugwuanyi nekwa nwa gị kpọlụ nekwa nwa gị kpọlụ nwata dị etu a onye ma ife nwa ga-abụ n'ọdịnihu ife ahụ ndị ọcha na-eme ya bụ afọ akala aka mmadụ enyocha ya tụchapụta ya nyere onye afọ aka His Excellency Ifeanyi Ugwuanyi gburugburu ndị Enugu nekwa nwa gị kpọlụ nna anyị na-asị gị jide ka iji jide ka iji echi ya adịghị gị mma nwata kwuru na mgbe ọ na-amalite ife a na ọ na-alụ ya na nne ya anaghị abalị ya mba o wee jisie ike na-eme taa ọtụtụ ndị nne na nna ịfụ nwa gị ka ọ na-eme ife isi na ị chọrọ ka o mee ya ijugo onwe gị si ife a ọ bụ ife malụ nwa ọ bụ akara aka ya ọ bụ ọnatalachi mana ọ sị na nne na-akwado ya na-asị ya gaba n'iru ọ naghị abalị ya mba anyị na-amụta nwa taa jiri ọnụ anyị kwuo na nwa anyị ya bụ dọkịta na nwa anyị ga-echi fada na-ewetụghị anya na wee n'anya ka a marụ ụkpụrụ ya bụ nwa chọrọ iso akara aka ya bụ nwa ya bụ ife ejogburu onwe ya anyị na-asị na nwanne anyị nwoke a na echie ga-abụrụ ya echi ọma dịka anyị na-aga tupu anyị achịkọ anyị ya ajụtazie ka anyị mara etu anyị nwere ike isi nweta ya ma ọ bụrụ na gọvanọ Enugu steeti nwee mmasị nwee mkpani isi na ọ chọrọ ịfụ nwa mana ofufe anyị ma bụ na nwa baa ụlọ ọ baala Enugu steeti ụlọ ọ baala ana Igbo ụlọ ọ baala Naijiria ụlọ ọ baala ụwa niile ụlọ nweghị onye ma ụkwụ onye ga-ata echi amaghịkwa n'isi ga-abụ eze echi ana m asị ọ bụghịkwa naanị gọvanọ kama ana m akpọ gọvanọ maka na onye nwa bụ onye isi ndị Enugu steeti ị bụ onye isi na Nsụka ị bụ onye isi na ihe arụmọna ị bụ nwa afọ Igbo nwee mmasị ka amalite esi wee kwado nwa ka nwa abụla odogwu ọ ga-amasị m ka emee ya ndị onye ije midia ụdị ọrụ a na-atọ anyị ụtọ ịga n'iru wee chọpụtasịa akara aka ndị mmadụ nwere bụ nke zoro ezo ndị nwere ụdị akara aka karịrị akarị mana ka o si jọgbuo onwe ya bụ onye fụrụ ha ebe ka afụrụ ha nna kekwanụ akara ahụ eji nweta gị 081648931 ọ dị mma 08164839921 n'ebe a ka anyị ga-eweta n'isi jedebe aka bụkwanụ Maazị Ifeanyi Nwosu ndewo Maazị Ifeanyi try